aka ya dịrị n'onwe ya, ọ bụ naanị otu, o nweghị ụmụ ma ọ bụ ndị otu, o nweghịkwa njedebe. Nke anọ, isi ozizi nke ofufe nsọ Godianism bụ iwu nke akọnuche, nke kọwara na onye ọbụla nọ n'ụwa ga-anatarị ụgwọ ọrụ maka echiche, okwu ọnụ, omume nakwa emeghị ihe kwesịrị ekwesị ha niile. Nke ise, mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otuto dịrị naanị Chineke. Mmadụ ekwesịkwa iji mmadụ ibe ya mere Chineke maọbụ ife ihe ọbụla akpụrụ akpụ maọbụ nke sere ese dịka Chineke. Nke isii, a ga na-edobe ihe ọbụla gbasara ofufe nsọ Godianism nsọ oge niile. Nke asaa, mmadụ na Chineke ga na-enwe mmekọta ụbọchị niile nke ndụ ya site n'ife ya ofufe oge niile, ọ bụ naanị mgbe ọ nọ naanị ya maọbụ ya na ndị ọzọ nọ, mgbe ọ na-aga n'ụzọ maọbụ mgbe ọ nọ n'ime ụlọ ya, mgbe ọ nọ n'ahịa maọbụ n'ụlọ ọrụ. Mmadụ agaghị echezọ inye Chineke ekele na otuto mgbe niile. Mmadụ ga na-agbanarị ọtụtụ ndị na-agụ ụzọ ọjọọ, kwa ndị na-eme ihe ọjọọ na-emeso mmadụ ibe ya dịka ọ na-achọ ka Chineke meso ya onwe ya. Mmadụ ga na-asọpụrụ ndị mụrụ ya na ndị mụrụ ya oke bụ ihe were dịrị ya ka ihe were dịrị ya mma. Mmadụ ga-eji obi dị